Akwụkwọ ọnụọgụgụ isi nke 17. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu, narakwa n'aka ha mkpanaka otu dịrị otu ụlọ nna, n'aka ndị isi ha niile, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, mkpanaka 12. Aha nwoke ọbụla ka ị ga-edekwasịkwa na mkpanaka ya, ma aha Erọn ka ị ga-edekwasị na mkpanaka Livayị, n'ihi na ọ bụ otu mkpanaka ka onyeisi ọbụla nke ụlọ nke ndị bụ nna ha ga-enwe. Ị ga-edokwa ha n'ụlọ ikwu n'ihu ihe àmà ahụ, ebe mụ na unu ga-ezute. Ọ ga-erukwa na nwoke ahụ nke m ga-ahọpụta mkpanaka ya ga-ama ifuru, m ga-emekwa ka ntamu niile nke ụmụ Izrel si n'ahụ m bie, bụ nke ha onwe ha na-atamu megide unu. Mosis wee gwa ụmụ Izrel okwu, ndị isi ha niile wee nye ya mkpanaka, otu onye isi otu mkpanaka, otu onye isi otu mkpanaka, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị mkpanaka 12. Mkpanaka Erọn dịkwa n'etiti mkpanaka ha. Mosis wee doo mkpanaka niile n'ihu Jehova n'ụlọ ikwu nke ihe àmà. O ruo n'echi ya na Mosis bara n'ụlọ ikwu nke ihe àmà, ma lee, mkpanaka Erọn nke dịrị ụlọ Livayị amawa ifuru, gbawakwa ifuru ahụ, wee wakwa okoko, mịkwa almọnd chara acha. Mosis wee si n'ihu Jehova chepụtara ụmụ Izrel niile mkpanaka ahụ niile. Ha wee lee anya were ha, nwoke ọbụla mkpanaka ya. Jehova wee sị Mosis, dọghachi mkpanaka Erọn n'ihu ihe àmà ka ọ bụrụ ihe ndebe. Ị bụrụ ụmụ nnupụ isi ihe ịrịba ama, ka ị wee mee ka ntamu niile ha si n'ebe m nọ bisịa, ka ha wee ghara ịnwụ. Mosis wee mee ya dịka Jehova nyere ya iwu, otu a ka o mere. Ụmụ Izrel wee gwa Mosis okwu sị, lee, anyị ekubiwo, anyị alawo n'iyi, anyị niile alawo n'iyi. Onye ọbụla nke na-abịaru nso ebe obibi Jehova, ọ ga-anwụ. Ọ bụ na anyị agwụsiwo n'ikubi ume.